kedu oke chukwu me n'ụmụoji nke izizi ọzọ natara dịka mma ọ ga-adịrị gị mma ọzọ n'ihi natara dịka mma na ụga mmanwụ bịara ebe unu ọzọ n'ihi natara dịka mma onye ga-adịrị mma ọ natalụ chi abụrụ ebi n'osi na chi gị etọrọ ka mgbalị ga ama akọwu gị na chi gị na-eme akọwu gị na chi gị na-eme akọwu gị na chi gị na-eme ọzọ natalụ dịka mma o egwu bịara egwu na be unu egwu bịara na be unu o nwere ibe nyọlụ solu udo ọ bụ na ọ chụkọta ndị dibịa ya tiele ndị ụka anya na alụ na-eme n'ụlọ ụka ewe ije nụ ije ewe onye na-ebe akwa ebezi na akwa na ibe ya dị mma onye natalụ dịka mma nwanne m nọ ka dịrị ya onye mmadụ ka bịara ibe mmụọ otu igba dị na nnukwu ego ya aka akọ mmụnya aka ya aka akọ mmụnya aka ya aka akọ mmụnya aka ozu natalụ dịka mma ọ ga-adịrị gị mma ezi ọhịa ga-alụ mgbe enu bụ enu ọ bụ na mmadụ echi ọzọ ọzọwa ibe dalụ n'ala zọwa nwaanyị ajadu zọwa okwu asị mana ndị ụka bịaziri ibe n'ịchọwe karịa mgbe enu bụ enu tupu mmadụ awa alụsị anya onye anwa ga-awagodi eze mana tata aka na awalibe eze omenala nago aka na-awalibe eze ka nọduo omenala ndị Igbo nago n'ụka karịa ụzọ natalụ dịka mma onye ọma na ọka dịrị gị mma ndị egwu bara ụba ma ntalụ na ịda ọ ga-adịrị gị mma ụzọ natalụ dịka mma onye ụga ụzọ ya ọma ọ natalụ dịka mma na ụga ọma dịka Chukwu gozie dị n'ụwa iwe ọmụ ịmara m ụzọ natalụ dịka mma na ọ ga-adịrị gị mma onye si jide ka o ji n'ụwa na-eme ihe dị mma onye asịrị aka o ji ya kwụsị ihe dị njọ samalụ nwobi ya ihe mgbochi na-eme eze gaba n'iru na ọ ga-adịrị gị mma ọ natalụ dịka mma onye ọma n'anya iso ga-eje ozemene nsogbu anwụrụgo mụrụ ka anwụrụgo egwu anago n'ụmụaka ma gbakwa mbọ ka egwu maka mma iwe nji wee gwuo egwu nwe na mama m gwụla egwuo ma mgbebe na-agụ egwu na mmadụ a na-agụtara ego na-egwuo unu ma na ahịa nyele nna bụ nwa na-azụrụ ya anya n'ụwa onye nne ya zụrụ ahịa na ọya mụta onye zụrụ ahịa onye nne ya tiri egwuo ya mụta onye tiri egwuo onye nne ya mere dibịa ga-amụta ọbala tụle ọ natalụ dịka mma ọyọma n'ịga adị ihe nata dịka mma ije nụọ ije ụwa kedu oji baịbụl agba aba n'ụga onye ọ ga-adịrị mma kedu ọbọsaisi n'ụga eze ọyọma akụ gị si na chi n'ụga kedu akụsi chi n'ụga onye si jide ka o ji nne n'ụwa na-eme igodo ụga na ụga anwụrụgo onye bịara ụwa ga na-ana igwe niile ga-eje n'ụzọ n'oge lụọ egwu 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 ijele n'ike
ụmụnne m na ụmụnna m egwu na-egwu anyị bịara ụmụ erua vileji n'ụka ihe ma na-emenụ mana n'uche chukwu ya na kedu abasazi n'ụka ebe egwu dịka na ọgba ọgwụ echie dịka arụ orimili ndị ụka orimili oji baịbụl agba aha n'ụka onye ọma n'ọka dịrị gị mma omenala ndị Igbo ga-adị ndị n'ụwa onye nwere nwa nwụrụ agụ ala chasa ya nnukwu enu ngolo ihe na nnukwu enugwe n'ụmụ na egbe onye amanụ ka ode njinji mmanwụ bịara ebe ụlọ kedu elasa ka nwoke mgbo dibịa na mmanwụ anyị na-ebe Alansaka. Ntidi. ịbata mbọsị mmadụ nwụrụ igwe mmadụ awụsala ụfọdụ nọ n'ọchị ụfọdụ nọ n'akwa ụfọdụ nọ n'ọchị ma akwachasị ozu ọ bụ na ebu negesi aka n'obi o mekọrọwa mgbotu onye alụ mere ya iwe merie ọnwụọ Chukwu kesịrị ụwa tụọ ụwa iyi si na iwe mmadụ mere owo n'isogbu ebulu onye mete mma n'anya na mma ya na onye mmanụ kejara egwu na be ụmụ onye mete njọ n'anya na njọ ya na onye mmanụ kejara egwu na be ụmụ ebe egwu dịka nọ bụ ochie nya arụọ mililili mmadụ gị ogbuo nne m onye Igbo na mmanwụ ya na oyima egwu bịara na mma ụnụ onye mata ego igwe mmadụ awụsọ ibi ya ma onye nwụrụ anwụ nwanne ekwuru ọnụ ya ụga na ụga nwụrụgo mana onye mụrụ nwa na-anwụrụ anwụ onye mụrụ nwa na-anwụ anwụ ọra bụ nwa echeta onye mụrụ ya onye mụta nwa ya gbado ụmụ ya anya ma ị mụrụ nwa n'ụlọ gbado nwa gị anya ma ị nụrụ di wee mụọ nwa n'elu ụwa gbado nwa ya anya gbado nwa gị anya na onye mụrụ nwa na-anwụrụ anwụ mma nwaanyị na-ebe odegelegele mmanwụ dalebe mma nwaanyị na-ebe odegelegele mmanwụ dalebe mma nwaanyị na-ebe arabụ na amụmụ onye ugwu egwu chibuzo amanụkwe onye ọma Tinubu onye ukwu na mesi onye ukwu na mesi daalụ amesi ka odegwu si eche daalụ n'ịgade ebube Chukwu so na mesi na ọya adịrị gị mma ịbọlụ mmiri dị mma unu mana ndị egwu bara ụba obere oge na-aga m akwụsị onye bịara ije ya na ma nwago onye deluchi abụrụ ebia n'ose na chipụ alasa ka nwoke gbuo egwu bịara n'ama ụnụ kedu egwula ọrụ ndị Igbo onu zuru ike alasa ka nwoke gbuo egwu bịara n'ama ụnụ iwe mma na ịgbasa nwanne ị ga-agbata iwe dị mma gịnị na-abụ na-eme nwanne ọ gị bụ Chukwu na-edu ọyị aka lasaka onye gwara m mbịawa ya na-agwa nwanne ya wee bịawa uwe bata ebe wee ndị egwu wee karịa mana ndị egwu dasịrị nwewe anwụlị
Alasa ka nwoke gbuo na ọ ga-adịrị gị mma. Ọ bụ na nkwụsị egwu a na aga m eje lara ụla ka o chele echi. Ọ bụ na enyi isi nwanne gị ka mbido ebe m kwụsịrị mgbede anyasị ka nnaba mmanụ ke iwe mma na ịkwasịa nwanne gị na ị ga-akwata iwe dị mma. Onye bụ na ga-akpa nkata ka ịkwata iwe dị njọ. When it goes to fire, bow to thunder. Ako kwesịrị ako kwesịrị ako kwesịrị. Nwoke m wee nọ ka dịrị gị mma. Akụkụ ị kwesịrị gị kenele ịmụ Chinedu onye ukwu na mmechi ya. Agụ nwoke m wee nọ ka dịrị gị mma. Onye mmanụ ka na mụ nwa gara egwu nekwa akụ kwesịrị ya. Nekwa akụ kwesịrị kedu obodo ọ si wee bịa. Nekwa akụ kwesịrị kedu obodo ọ si wee bịa. Obodo ụka ka na-adụrụ akụ kwesịrị. Akụlie si na China ọ ga-adịrị gị mma. Ya dụrụ m nwa mmadụ ka nlụwe ụlọ. Anya mmanụ ka na mụ nwa gara egwu Chinedu Amaechi ọ ga-adịrị gị mma. Na ma egwu Mama ka na-egwu ogologo na-egwu. Mama ka na-egwu mmanụ ọzụrụ egwu aka. Mama ka na-egwu na-ana obodo. Mama ka na-egwu na-ana obodo. Mama na ma agwa mụ na Chukwu. Mama na ma agwa egwu. Onye ga-eji bụ onye jeli igbo ka igbo na-egwu. Onye jeli igbo ka igbo na-egwu. Onye jeli igbo ka igbo na-egwu. Onye gwọrọ ọgwụ ka ọ bụ na atụwo n'eluwe. Nwamanụ ka na-egbuwo ogwulugwulu na-egbuwo. Nwamanụ ka na-egbu mmụọ na-agbawo gbuluwala. Gwambe. Ebi jele n'ike. Alasa ka nwoke mụ na ọ ga-adịrị gị mma. Alasa ka nwoke m wee ọ bụ na ala ga-ese agbasi egwu. Alasa ka agbasi egwu na aga m akwụsị egwu. Ide nọ ya adịrị gị mma. Broda Chizoba Alasa ka agbasi egwu na aga m akwụsị egwu. Ide nọ ya adịrị gị mma. Broda Chizoba nọ ya adịrị gị mma. Alasa ka nwoke m onye mmanụ ka bịara ekwube. Broda Chizoba nọ ya adịrị gị mma. Ya dụrụ m na ma agba egwu. Na mma na-eme onye na ma agba egwu. Ndị na-eme na ma ọbịala na-eme. Akụ kwesịrị gị nọ ya adịrị gị mma. Nekwa akụ kwesịrị ọya ọma dị ga-alụ. Nekwa akụ kwesịrị ya ọya ọma dị ga-alụ. Onye Chinedu nọ ya adịrị gị mma. Ndị na-eme na ma ọbịala na-eme. Eze mgbịrịgba eze na ọ ga-adịrị gị mma. Akụ kwesịrị na China na ọ ga-adịrị gị mma. Onye mmadụ ka na ụmụ na-agbọgo. Onye mmadụ ka na ụmụ na-agbọgo. Chinedu Amaechi na ọ ga-adịrị gị mma. Bịa ka agbala egwu nwa mmụ na-egwu onye zọgbu ekwensu n'ugwu. Egwu ya na-ekpere ekwensu na-amagharị. Ikechukwu ekwero ya. Ebi jele. Alasa ka nwoke m nwanyị m na ọ ga-adịrị gị mma. Akụ gị kwesịrị gị akụ bịa yiri m. Alasa ka nwoke m na ọ ga-adịrị gị mma. Ịgbasa nwanne ya ị ga-agbata iwe gị. Onye mmanụ ka nọ na-ekene. Onye mmanụ ka nọ na-ekene.
Alasaka ntizizi n'ụka Alasaka daalụ Ovadosu daalụ nwoke bụ Ovadosu na ọ ga-adịrị gị mma Ovadosu na ọ ga-adịrị gị mma Ovadosu daalụ Ovadosu daalụ Ovadosu ọ ga-adịrị gị mma Ovadosu n'ụka n'ụka adịrị gị kedu onye nji kwuo nwa boy Izilirike, que me sea.